Aga me kwulo ni ibe ya. Akuchukwu nyere n'ụwa ụmụ aka. Ifabula zizude. Ana m akpọkọ chọrọ Chibụzọ nwoke telete. Ọbatu na dị mma. Celebrity chef favor. Akụobo ọgba akụ iri. Kende n'ebe a. Kedu maka too much because so okay nne biko wiki kọwatụrụ anya afa gị aha m bụ Nzube Gloria Emejuru aha Igbo gị o nwere aha Igbo ị ga-agwa ya aha Igbo m bụ Nzubechi ọ bụ na ị ga-afụ na ndị Igbo n'ebe a ha chọrọ ka ikene ha wiki ikenara ndị Igbo ndị Igbo ndewo no biko ndị zaanị ọ na-ekene unu ndị ọbụla achọrọ m ịfụ kọmentị unu ngwa kene ha ọzọ biko kene ha ọzọ ndewo no ndewo so I think ha na-aza gị ifugo ha azawago gị ha azawago gị ndewo ada anyị ada Igbo jisi ike ndewo asa a na-akpọkwa gị asa oge m matara gị ịma ihe tụrụ m n'anya bụ na ị nọ na-asụ Igbo ịmago ọtụọ m n'anya nsị oke na ọ bụrụ naanị m ga-anụ ihe a ịma asị na ndị Igbo na-asị na ofu onye hụ obele agwọ ọ bụrụ eke mana mmadụ niile fụkọta ya na-akpọ ya ezigbo afọ agwọ ahụ so sị na ọ bụrụ ọsọsọ m ga-anụ ihe nchọ ka ndị Igbo niile nọ ya so nne biko kọwatụrụ anyị onwe gị kedu ebe ibi onye ebee ka ị bụ ịmago kọwara anyị amụrụ m na Italy ahụ m onye amụrụ n'ala bekee for those of you who don't understand, please, I'm going to translate. The thing is, I want people to see her converse in my language, and then I'll translate. Don't worry. Just listen, please. Okay. Kọwara anyị onye wu. Aha m bụ Gloria Emejuru. Ahụ m onye Igbo, ahụ m onye Nigeria. Nne m na nna m wu ndị ọlụ. Amụkwara m n'obodo Igbo, amụrụ m na Italy. Mana m bi na UK. Okay. So amụrụ gị na Italy. Yeah. Ka obodo on Italy. I'm on Rome. Rome. Okay. For those who are just joining, so she says she was born in Italy, but she lives in the UK. She was actually born in Rome. Yeah. So can you amụrụ gị na Nigeria? Amụrụ gị na Nigeria. Mana alagụrụ m Nigeria ebe ugboro na-atọ. Ugboro na-atọ. Yeah, mana ana m for otu afọ. Okay, nọrọ otu afọ na van. Okay. Ihe m chọrọ ịjụ gị before kemgbe ị nọrọ otu afọ na van. Anọ m na village maka ọ bụ mgbe akwara nne m ukwu. Akwara ya anyị egberela afọ otu afọ ya. And yeah. So ke afọ ole ka ị dị mgbe ahụ ị nọrọ otu afọ na van? 14. Ọzọ ịbụrụ ụmụaka so ịmatago ihe mgbe ịmatago ihe mgbe so tupu onye si na makeup gị na-eme isi mgbaka so tupu ị na-aba anyị ịsụwago Igbo tupu ị na-aba anyị okay, so for those of you who still want the English translation, so she was just telling me that she's been to Nigeria only 3 times, but on one of those occasions she lived in Nigeria for 1 year in the village, right? And she was 14 at that time, so by that time she was already speaking the language. Yes. You know, so oge ahụ ị nọ na be anyị ị gara ụlọ akwụkwọ na be anyị? Agakwara m mana yeah, agara m secondary school. I made junior WAEC na Nigeria, yeah. Oh, you made a junior WAEC? Yeah, just 1 year, yeah. Oko. Kedu na akwụkwọ ị gara na banyị chetara ahụ na aha ya bụ Parents Choice School. N'ebe Ọkwanụ na Lagos ka ọkwanụ. Maka alaghachiri Lagos.
I'm not 6 months. Last to see Lagos. Because school na Lagos because I'm in the mother by my. Okay, back unu mande mother. Yeah. Na iye megu. Iye megu. Chineke. So, Makandana joined her. For those of us joining us, she was born in Italy, and then she went to the she lives in the United Kingdom currently. She's only been to Nigeria 3 times. She lived, when she was 14, she stayed in Nigeria for 1 year, did her junior WAEC, and then went back to Italy, I'm guessing. Yeah. Okay. So, can jogging. Can you can nagisi kuzerugi? We na asu yo. Maka igwazi okwu. O wende no na Nigeria na ha asu di na asu. Ama. So because kawara yo tunu shime. So neatly anyway. Nnem na nna mu na asura Igbo, something Igbo kind asu n'ime ụlọ. N'ụlọ something Igbo kind mu na. Isoro ya ka ndị ọlụ n'ime ụlọ. Chineke. N'ime ụlọ unu. Oh, something Igbo kunu na asụ. Agakwa ụlọ akwụkwọ ana-akụziri anyị otu esi asụ Italy, so ama m ka esi asụ Italian. Abịakwa na bekee English ọwụrụsi TV na inye onyonyo ka ga-etigo ugbu a ọwụrụsi sọnsọ English TV ka ga na-elezi ụta ka sitere mụtasị Igbo mụtakwa chere ị na-asụ Igbo ị na-asụ Italian yes ị na-asụ Latin mba mana Spanish emere m ka m mụta Spanish na Latin ama m Latin biko oke ị na-asụ Italian yes ị na-asụ English na-asụ Igbo nwanne ịdị multilingual hey so ihe na-achọ ịgwa anyị wụ na n'ụlọ unu sọsọ Igbo ka a na-asụ okay, so for those of you who don't understand Igbo, what she was telling me is that at home, because I asked her, how do you people how did your parents do it? And she said to me that they spoke only Igbo in their house. And when they went to school, they would speak Italian. Yeah. And also, she watches the TV and also learns a lot more, right? Yes, that's true. Okay. So, I got United Nations. I bet this phone call. Or bank you call. I'm not the United Nations. Yeah. Oh, yeah, she speaks English as well. So, because Tupanyaga, in wiki sutra you bring here in Italiano. Of course. Okay, wiki gwani just kowara yo nwegi na iwu onye Nigeria iwu onye na Italia ka m ge. Ciao, mi chiamo Gloria Emejuru, sono nata a Roma, vivo in Inghilterra e sono nigeriana. E so umuduru. It's not sama umuduru. Ngori ozo. Yes. Wow. Yes. And you kwa sanso na ana-asụ Igbo n'ụlọ ka m jiri mụtakwa Igbo. Make Igbo egwu ndị Igbo. Highlight make a highlight. Oh, you don't get highlight. Hancha. You like Oliver the Cook? I like Oliver the Cook. So, Ima, chere me. So, you go and pogara. Hey, I want. So, those of you saying English, I've been translating. Okay, she just told us something in Italian language, and she also said another thing that helped her was not just speaking of Igbo language in their house. She would always listen to high life music. Yeah. High life music is like the regular Igbo. In my gospel. Ịgwa gị eziokwu ọ maka ebe ọ bụ na m ga-ebikwe ebe ọ bụ na m ga-anọkwa ma awụ onye Igbo no matter how onye Igbo ka m ga-awụ so all the as in yeah it's just like
Igbo dị m n'obi onye like Oh no, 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 you need more banana. Oh no, banana. Yeah. Somebody say every day at our apartment, she's always disturbing us with the music. That's interesting. So they have confirmed it. Okay, Joku. Okay. Okay. Yes. So I'm sorry, Jogi. Kedu ihe nwere ike ịma na abịa n'ala Igbo na maka mụ nwatụrụ n'ala etoro m ebe niile etoro m n'ala Igbo etoro m n'ala Yoruba ana m asụ Igbo na-asụ Yoruba ihe na-eme ndị Igbo anyị wụ na ma abịa n'ihe gbasara asụsụ anyị na omenala anyị ọ naghị amasịcha anyị ịkụziri ndị be anyị ụmụ anyị kedu ihe nwere ike ikwu ụdịrị ndị a ịgwa gị eziokwu ọ dị iche n'iche onye ọbụla nwere otu ọ siri ghọta ya mana nke m aghọtara wu isi Igbo dị very important no matter how you put it ọ asụsụ ijiri mara anyị echi you will still be Igbo that's a village so yeah, I feel like it's different onye ọbụla ghọtara ya n'iche o nwere ndị che na ọ dị mkpa na emenye ji Igbo eme o nwekwara ndị che na Igbo wee ezigbo asụsụ na ekwesịrị ịmụta ya ọ nwekwara ndị ọ na-ara agwa nwere ndị na-achọ ịmụta mana ọ na-ara ha ahụ ọkwanụ practice, just practice. Okay. Even when you don't speak it correctly, just try. Good. For those of you, like I have a lot of people, so I'm going to say this one in English, right? So I have a lot of people here in the United States, a lot of people who are Igbo, who are trying their best. One thing I try to do as an individual is I don't judge people. Say it the way you like. I'm ready to correct you as much as possible. That's right. But a lot of people, they are scared, like, oh, they don't know how to pronounce it, they won't pronounce it well. But what she has just said is people should, as much as possible, speak the language. Try. You don't have to be afraid of making mistakes. So, can you hear now? I'm a student nurse. Okay. Oh, you got not go. You go to no synagogue. You double go. You like Rego. Huh? You like Rego? How many boy? Ego is very important. It's very important. Hey. So in our school of in the north. Onwere sim jogi me lola di ko nwere enyi nwoke. Alubemdi. Alubedi. Adibo mu nkwado. Okay, idibe nkwado ngwano ya. Nkwado. Akwụkwọ onye ọbụla ka ga-alụ onye isi dị mma. Onye isi dị mma. Onye isi dị mma, onye ma ihe. Okay, o kwesịrị egosi wuru ihe ziri ezi na azọ. Ihe ọzọ m chọrọ ịjụ gị wụ ị na-ede ma na-agụkwa Igbo. To be honest, isu Igbo asụ na akara m adịrị m easy like malite ya nara m agba obere. I can write, but you know, I'm going to punctuations nearly not trying to hancha, but now with time. But yes, I'm trying. I can write. I'm casing man. I'm the best, but I'm trying. You are not just trying, you are doing well. Along with this comedian on Instagram will say you are doing well. You are doing well. In a more format. Another question, let's say, I can name it the culture, like to let people know about the culture. So, I'm a begu. Come na a boss. I got my soon that baby, but I'm begu. I'm mama, but I'm but I have a grandmate. And I can interview me. And I put interview me. And so can't take us a quote reaching cover I have to in a Sydney. Hey. Can you get a massage? I don't know. Fegusi ancha hand. Onye go on a suquibo. Yabia Kelena, I came on a browser. Yeah. So here's some sort of okay. So for those of you know, for those who want me to speak in English, I
I was just asking her if she writes and reads Igbo as well. But she said speaking is much easier for her than reading and writing. But she's still trying, because anyone who knows Igbo knows that Igbo has a lot of punctuation. Yes. It's a little complex. You know. So she's trying and she's learning. You know, and I'm encouraging her to say she's not just trying, she's doing well. She is I'm doing well. encouraged. Yes. Then I went on again to ask her, I'm no no same Igbo, I got my Igbo. I'm only ndị ọzọ n'ebe a na-anaghị anụ Igbo ka ha soro ihe anyị na-eme. And then I went on to ask her about cooking, if she cooks Igbo food, and she says yes, she does cook Igbo food, which is, and then she also dances in Igbo. Otu ị nọ na UK kịta. Yes. O nwere ndị Igbo ọzọ gị na ha na nwere otu ndị Igbo ị nọ n'ime ebe ahụ? Yeah, anyway, in Leicestershire, which is where I base anyway. Every year I make a Christmas party, make it's enjoyable for me. I enjoy the vibes. They go hand, everything is just perfect for me. So yes, there is that as well. It's just like I don't think young people they may engage as much. They don't engage as much. They don't. This Igbo group na UK a na-akpọ Okwu ID. Yeah. M ga-ezitere gị Instagram ha gwakwa ha maka gị. Udiri ihe ahụ ị ga-abụrụ ha ezigbo I nwere mgbe ha dịrị m na Twitter jụọ ma nwere ike ịbịa ekwu okwu otu onye Italy na-asụkwa n'Igbo. Mana ebe m nwere mgbe ha dị m I didn't go. But I know about them. I appreciate what they do. And if I can, I would love to be part of it. Okay. So, this time. Ngwa ka ịkpa nkata maka ihe na-eme n'ụwa ugbu a. Ihe a na-akpọ ọrịa a na-akpọ COVID-19. Yes. Kedu ka o si metatu gị n'obi? Chineke na-azụ onye ọbụla. Chineke na-isorokwa nye gọọmenti na-ekwu asịkwa aka asị gị apụrụ iro nega n'ihu ụlọ mee nke ọbụla ị nwere ike ime ka gị na onwe gị dị safe, you know, ka gị na ezinụlọ gị dị safe basically. So yes, I follow the advice, but again, how more student nurse emekwu bụ asị anyị bịa ụlọ ọgwụ bịa nụọ ọnụ ejekwe I will try my best. Akpọgo gị ka ị bịara ọrụ kemgbe ihe a bidoro? Ejebe m maka agwara anyị kwụsị mana agwara anyị bịaghachi isi. Okay. So aga m emekwe nkwado nke a surukwa ma hand sanitizer jekwe so just to be safe cause irukwa ebe ahụ yinyecha ihe niile a na-eyinye. I kwuru maka nwanne gị nwoke ama m na ọ na-agba ọsọ mana ka m jụọ ụmụnne ole ka ị nwere? Ọ dịchahụkwanụ mfe, ịghọtara, ọ dịchahụ mfe ị gaa na DM ya jụọ ya, ọ ga-abụ n'aha Jizọs Chineke ekpere anyị ekpere ka Chineke zaa anyị maka coronavirus before ị pụọ. Biko yes, kpere anyị ekpere. Ụjọ atụna gị, enweghị onye na-ajọ ọjị, enweghị onye na-ekpe gị ikpe ebe a. All right, so ọ bụ n'aha Jizọs. Amen. Chineke nke onye nwe anyị, ana m ekele gị maka ụbọchị taa, maka ndụ inyere anyị, maka inyere anyị amara ịdị ndụ taa. Chineke, ana m etinye obodo ụwa niile n'aka gị. Mee ka healing dị healing. Mee ka virus na-efe ka ọ kwụsị, ka onye ọbụla nweta onwe ya. Ndị nke nwetebe onwe ha, Chineke mere ha amara, nye arụ isi ike, mee ka ọrịa na-adanụ ka ọ kwụsị, ka onye ọbụla biri ka ọ laa ka udo dị n'aha Jizọs. Daalụ nwanne. Before ị na-anwa ajụjụ abụọ a jụrụ gị, ofu onye si na ọ bụ na iwe gị, kedu asụsụ